Thank you. It's wonderful. Wow, go to Abacha now. Okay. Okay.